Onye isi ụlọ ọrụ Anambra State Primary Healthcare Development Agency bụ pharmacist Chisom Uchem agago njem nleta n'Umudeze n'Ụmụọnụọra Primary Health Center dị gbado na Mmiata Anam Kansụl Anambra West. Onye nta aka n'okwu metụtara Ahuike Chibụzọ Okoye ga-akọrọ gị ihe o bu n'obi wee gaba ya bụ ije. Dịka ọ na-ekwu okwu oge ọ gara ya bụ njem, pharmacist Uchem onye nke ndị isi n'ụlọ ọrụ ahụ dugara ya bụ njem nlereanya mere ka mata na ọ bụ otu ụzọ na ihe dịgasị iche iche nke gọvanọ Chukwuma Soludo nyere ha iji hụ na ụlọ ọgwụ ndị opekata mpe niile dị na steeti a na-alụ ọrụ otu o kwesịrị. Ọ kọwara na ya bụ njem bụ iji hụ ka ụlọ ọgwụ ndị opekata mpe ahụ si dịgasị n'ebe dị iche iche ọ dị, ya na ka ụlọ ọrụ ahụ na ndị obodo nwee mkparịta ụka etu ga-esi lụkọ ọlụ ọnụ ka o nwere bụrụ ihe kwuru ka na-eme iji hụ na ụlọ ọgwụ opekata mpe ahụ na-alụ ọlụ nke ọma. Pharmacist Uchem gara n'ihu wee kwuo na ọchịchị na ugbu a na steeti a bụ nke na-agba nnukwu mbọ ịhụ na enweliri ọnọdụ ahụike ndị nke steeti a n'ogo dị elu ma rịọzie ndị obodo ahụ ka ha jiri aka na abụọ nabata atụmatụ ahụ nke gọvanọ Chukwuma Soludo wepụtara nke nwa bekee kpọrọ Public Community Private Partnership ka nwee ike na-alụ ọlụ etu ọ kwesịrị n'ebe metụtara ahụike na obodo ahụ. N'okwu ya ka onye na-akụzi maka ahụike na ụlọ ọrụ ahụ bụ Oriakụ Uju Onwegbizina kọwapụtara ndị obodo ahụ ihe ụlọ ọrụ ahụ na-alụgasị ma rịọzie ha ka ha na-agwa ndị nwunye ha na ndị nne ha nakwa ndị dị ime ka ha na-eje anara ọgwụgwọ n'ụlọ ọgwụ opekata mpe ahụ na-agbakwa ọgwụ mgbochi dị iche iche. Na nzaghachi ka onye President General Ifeanam bụ Maazị Chukwujekwu Ọfọdịle na otu onye eji okwu ya bụ izu n'obodo ahụ bụ Maazị Rafael Nwadịogbu kenere ndị ụlọ ọrụ ahụ maka njem ha bịara ma kwe nkwa na ha ga-eme ihe niile ha kwesịrị ime iji hụ na ya bụ ụlọ ọgwụ ndị opekata mpe dị n'obodo ha na-alụ ọlụ. Onye bụ onye Director na-ahụkọta maka ahụike na ngalaba Anambra West bụ Maazị Peter Igwemma, onye na-ahụkọta maka ime ka ọgwụ juo oyi na steeti a bụ Maazị Augustine Aniesona na ndị ọzọ bụ ndị nọkwa mgbe a gara ya bụ njem. Site na Mmiata Anam, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.